Our gentlemen and our ladies, I dey very, very gratitude to all of you for your arrival to our wedding. Yes. Thank you. Thank you. Thank you. We are very flabbergasted and disbanded. Yes. Thank you. I am very, very intoxicated by your presence. Very, very intoxicated, because it's not easy to invited people and they came. So because you have came, we also we are came. Ọsọ wụ nne m. Look at maka Chukwu ga-ahapụ m aka na Chineke iri ego ka ji. Ha ga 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 nọ. Abịakwala bịa taa taa. Ma ihe taa wụ. Ma ihe taa wụ n'ụbọchị anyị. Eleghị iche gị ji weta iri ọnụ n'ụkwụ alekwe ga akpọ Iwe ike. wele gị. Ụlọ dị na-emego ọnụ ka sungu. Wara na-agba m. Nwoke nka na ihe ṅụrụ. Aga m egosi onwe gị gbasara ọgụ ka ọ gwara. Agụdị m ete ete ekike di m. Onye wụ di m? Ị chere ihe m nọrọ gị ụwa ọlụlụ zuzu hụ maka Chukwu gị zuzu mama divorce gị kpọọ m bastard. Divorce. Divorce atụghị ha m ụjọ. Emega emega ochie. Gị divorce ma onye ọzọ divorce arịara m. Otu nnọkọ ịlụrụ ya adịbeghị oke gị mega emega lụzu ugbere na maka Chukwu ọkụ mmụọ ga-akpọ gị oku gị kpọọ m onye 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 ara. Isoro. Dem ngwa ngwa nja nja nja. Biko, to intoxicate you by our admiration, biko, anyị kpọ okwu n'ọnụ before the cockroach arrive. So anyị na-eme ọnọ the appreciate. Yes. We are the, we are Incorporations. Thank you. We are in cooperation to the appreciate you for your Godly advices. And effort. Yes. Effort na marriage. Amị ọ bịara ma enwe onye amị ị hụrụ na marriage nọkọta gị na-ezizi ịgala aga eji bekee. Echekwala anyị echiche ọjọọ amaghị ihe. Agakwala aga akpagara ya tigara ya ọnụ n'ụka ụka dị mma. Di na nwunye nọ nga ekwuru onwe ha gị gị gụgụrụ ọnụ ọnụ bụrụ Ole ekwe. Ndị ụdị na nwunye. Ele ihe m na-agụ m. Onye na-alụ. Adịgịla akpadị onwe m. Ọwụma onye ara. Ere ụsụ. Anụ Ndị ọhịa. mmụọ ndị mmụọ gbukwa enwe na-ekwufere egwu. Ego niile m na m gara bikala ndị mmadụ were sị mmegapụ m ga-ezu gị gị bịa nga ga ịkparị m. Ma chi igwe ope mkpa onye chi gara gị nsọ ya bịa bịa gbaa gị ọtọ. Ichigokwu ike. Ọkwa onye dọrọ na m efe ka isi gị akpọ. Ee, ọ bụ ọ dị ka oditele. Daalụnụ, daalụnụ, daalụnụ. We are disgrace. Yes. We are disgrace to humanity. Yes. Ya nwere obiọma akpara anyị n'ebe unu niile nọ. Ọ dị anyị better n'obi ya wụ we are adventure. Yeah. Oh yeah, peradventure. Oh yeah. And is disappointed. Ọ na-agbado onye a. Ọ nwụrụ ụka anyị. Ọ ihe nọ ndị nga ha ara nọ na lineage. Ara ịma na ya lụtabere gị ọhụrụ ịmabedo nga wụ nga. Isi ụkwụ gị ga-ede ngwa iri ile ndụ ka amụsụ. Mgbe ka anyị. Lete gị olulu ihe lulu enyi. Agbọghọbịa mkpọkịrị. Obinigwe nwụrụ unu dachi. Obinigwe single. Oh, chai, chai. Okay, let us proceed to the cemetery. Cemetery. Cemetery event. Yes. Yeah, ebe a ga-akpọ feast. Ọ dị Now, let us let all of us proceed to cemetery event. Ya bụ ebe ebe na-akpọ tebụl. Ebe a ga-akpọ tebụl anyị. Ma ndị Tebụl anyị mmụọ na ndị mmadụ. Ma ndị mmụọ na ndị mmadụ gbakọrọ lụrụ. Tebụl anyị is unavailable. Yes. Ya bụ tebụl anyị agbaala kasa. Ma ewu ma ọkụkọ. Ma ndị ghara ahụ ma ndị na-aghọda ahụ. But quote and unquote, you are going to be embarrassed into our table. Ya bụ na ị ga-eriju afọ. Ọ ihe ọ wụ. Yes. Kọrọ na ya aka, biko. Kọrọ na ya aka. Akụda anyị kọrọ onwe anyị. Unu ga-aka anyị kọrọ onwe anyị. Afọ ọjọọ Ga-aga agụkwa na-akụ agba. n'ala nnukwu. Bobby ọnụ red. Dot ọnụ. Cut. Thank you.